Ndị be anyị ekene m unu, Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ a bụ Ọkpakụ Erieri. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe Akụbụzọ kwuru na ihe wetara ya ebe a n'abalị a bụ ọrụ m dịka headmaster, n'ihi na ahụ ma ekwughị na-egbu okenye, ma ekwuo ma anụghị na-egbu nwata. Onye na-eme isi ike ya mata na ọ dị ụzọ esi emeso onye isi ike. Onye isi ike ka mgbọ na-atụ n'ọgbọ agha. Mgbe ọ gwasịrị ha okwu pụọ, ndị nkụzi malitere ịgụ uri iji gosi na ha ekwenyeghị iwu ahụ o tiri na ihe ọ gwara ha. Iwe ekweghị ya hie ụra n'abalị ahụ. Ọ na-eche ụzọ ọ ga-esi gosi ha na onye ji isi kote ebu ka ebu ga-agba. N'echi ya, ọ kpọrọ ha oku n'otu n'otu, dụọ ha ọdụ, dọkwa ha aka na ntị ka ha sepụ aka enwe n'ofe, n'ihi na o yiri aka mmadụ. Ha aṅaghị ya ntị n'ịdọ aka na ntị ọ dọrọ ha na ndụmọdụ o nyere ha, kama ha mere ka ọrụ ịchọ ụlọ akwụkwọ siere ya ike karịa. Ha kwụsịrị iso ya na-ekpe ekpere ụtụtụ nke eji amalite akwụkwọ, n'ihi na ha sịrị na ha anaghị aghọta asụsụ Latin ọ na-asụ. Ụfọdụ n'ime ha na-akpacha anya abịa leeti n'oge ekpere. N'ụzọ dị otu a, ha na-ewetara ndị na-ekpe ekpere uche mgbasasị. N'ihi nke a, headmaster tiri iwu n'ụlọ akwụkwọ si ka onye ọbụla, ma onye nkụzi ma nwata akwụkwọ, ghara ịdị na-abata ma ọ bụ na-apụ mgbe ekpere na-aga n'ihu. Nke a pụtara na onye ọbụla bịara leeti ga-eguzo n'ezi tutu ekpebie ekpere tupu ọ bata n'ụlọ. Iji ahụ na emebighị iwu a, o kwuru ka a na-akpọchi ụzọ niile mgbe a na-ekpe ekpere. Otu ụbọchị, Maazị Ọfọdị bịara akwụkwọ ka a na-ekpe ekpere ụtụtụ. Dịka headmaster nyere n'iwu, a kpọchisiri ụzọ niile ike ka mmadụ ghara ịbata ma ọ bụ ịpụ n'oge ekpere. Maazị Ọfọdị achọghị iche n'ọnụ ụzọ ruo mkpebi ekpere, ya mere ọ kụrụ aka n'ụzọ kpọkpọọ ka emeghere ya ụzọ. Gbanịa na-esonyere m n'iru akwụkwọ a ka anyị chọpụta ihe mere n'ime akwụkwọ a bụ Ọkpakụ Erieri.